na ịga n'iru na ya bụ omenala eji wee mara ha bụ ịgba mbọ hụ na udo ga na-achị eze n'ebe nakwazi n'oge ọbụla ka otu UN PEPOLAC ji wee gaa n'iru n'ịchịkọba nnukwute ọgbakọ ha na ndị eji okwu ha agba izu iji wee merụba ya bụ mmemme nke afọ a bụ nke gbadoworo ụkwụ ọzọ na-etu o si wee dị oke mkpa na udo ga na-achị eze n'ọnọdụ ọbụla. Ya bụ ọgbakọ bụ nke achịkọbara n'Ọka bụ isi obodo Anambra steeti bụ nke pụtara nnọọ ihe ebe ndị mmadụ dị iche iche bịara n'ebe ahụ nọ wee kọwaa n'udo dịka ahụghị ebule ma si eli n'edike na ọnọdụ ọbụla mmadụ nọ taa. Ka Onyinye Agụbeze kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ngụpụta ya, onye nchịkọba na mba ụwa niile bụ Right Reverend Ozioma Ozemena kenere ndị bịara n'ọgbakọ ahụ maka uchu ha dị ma kwukwezie mkpa ọ dị ijikọ aka ọnụ iji wefu na udo bụ ihe na-achị na mba ụwa. Oge ọ na-ekene ndị ahụ bụ ndị a nabatara ọhụụ n'otu ahụ bụ ndị si na ọtụtụ ọnọkọrọ dị iche iche kwukwara mkpa ọgbakọ ahụ dị bụ nke ọ sị na ọ ga-enye aka ịkụziri ndị ọhụụ anụ ihe ha kwesịrị ịma gbasara ịbụ ndị otu nakwazi ndị na-anọchite anya udo. O kwukwaziri na ọgbakọ ahụ bụ nke ga-enyere ha aka ịfụkọrịta onwe ha nakwa kpakọrịta nkata bụ nke o kwuru na ọ dị oke mkpa. N'okwu mmepe ya, onye isi oche nke mmemme ahụ bụ Igwe Emeka Ilounọ nke obodo Ifitedunu, oge ọ na-anabata mmadụ niile bịara na mmemme ahụ, nọzikwara ebe ahụ too Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ na-agba iji wee mee ka steeti a bụrụ nke udo na-achị n'ime ya, ma kwukwezie na otu UN PEPOLAC bụ nke ji amụma ịkwado udo nakwazi ọganiru. Ndị okwupụta okwu pụrụ iche na mmemme ahụ bụ ọkammụta Echezona Ifejirika ya nakwa Most Reverend Mike Chukwudum bụ ndị okwu ha gbadosiri ụkwụ ike na ịnabata udo nakwa njikọ aka ọnụ iji wefu na enwere udo n'ebe ọbụla ha nọ. A nọrọ na mmemme ahụ nye ọtụtụ onyinye nkwanye ùgwù nyegara ndị rụgasigoro ezigbo ọrụ n'ịkwado udo ya nakwa ọtụtụ otu dị iche iche bụ ndị na-enye aka akwado udo n'ebe dịgasị iche iche.